Ya boy. Ngam gabu ha kem. Gbogbo kem. Aha na lunch machi. Ime ihe niile mmadụ kwesịrị na-eme ihe na-eche echiche maka na onye ọbụla na-eme ihe na-eche echiche ahụ nkwa na ọwa echiche nkịtị gị chela ihu gị chela azụ gị chee ma ọ ga-efevọ gị ihe a m chọrọ ime mee ya kedu uru m ga-enweta n'ikpeazụ o nwere mkpụrụ obi ihe a m chọrọ ime ga-akọtara Kraịst ka ọnwụ mee ihe a ya dọba m n'ọkụ ala mmụọ ka ọ ya dọba m n'ọkụ ala mmụọ. Ụmụ okorobịa n'ụbọchị taa ha wereziri ndụ akwamiko were ndụ izu oshi were ndụ mba akwomi werezie ndụ ha were gịnị nyefee ekwensu bikos na ọ na-awụzi onye ọbụla na-emezi ihe otu o siri chọọ ya mana obi ụtọ mbụ na Chineke nna mara na ndị bụ ndị nke ya so ị kwesịrị ịgbadosi ike na Kraịst kwudosi ike n'ime Chineke dịka nwa okorobịa chọrọ ịga alaeze dịka nwa okorobịa nwere ntụkwasị obi n'ebe Chineke nọ ihe ọbụla ị na-eme karịrị Chineke maọbụ ihe ọbụla mmadụ ga-enye gị karịrị Chineke so onye ahụ bụrụ odibo ya enyere gị mmadụ iburu ọnụ laba dị ndụ karịa mmadụ iricha afọ mee gịnị dachie ụzọ ọ ya nwa okwu nwere ịgwa gị fada na m ihe kwuru eziokwu na eziokwu ama m ebe m ebido na-ekele gị ihe m jicha chọọ ịbịa hụ gị ahapụla m ebe m nọ na-azụ ahịa gbara sị m abịa bifo gaa ịma ụlọọrụ ndị ụkọchukwu ọ na-adịkarị ụnụ ọsọsọ ije na ụnụ n'ụkwụ mgbe ọbụla sị m abịakwute gị biko eweli onye ndị m chọrọ ịkọwatụrụ gị ihe ndị m na-eme experience na ndụ m enwetara otu o sicha eme m na-eme m ka ọwa aga m apụta ihe na-eme m ka pụta ịma na onye ụkọchukwu anyị sị m abịa kọwala gị m nọ na nrọ mana ahụ onwe m ebe m nọ ebe m yi white nọ ma ahụ nga m bụ offering boss o dobere fada ike gwụrụ even enwere ike ọwụ nnọ hụtọ ebe m bịara na parish eyi m white agba m ụkwụ ala gị were tọki moto gị nye m na nrọ ọ kakwa mma na ọ na nrọ deti mgbahụ juru m anya even m nọ akpọ m oku m bịawa na vineyard ama ahụ nga m bụ ogologo cross ọwụ na-agaje n'ugwu dị anya anọkọta akpọ m bịa nwa m bịa gafule n'ụkwụ ma atọ nọ asị m gwa m bịa na enwere ndị tụkọtachara onyinye enwere ndị bụ ji bụ ede bụ ntambụrụ imo bukọtachara m sị m bịa buru m ga-adọkpujuo n'azụ ụlọ m a na-enyere m aka nọ m hụ ndị butere m ha na-enyere m aka ama mmọwo ụdị okpukpe oku Chineke kpọga m oku Igbo klaloji na ede eziokwu ama m ebe m na-ebido eziokwu nwaanyị sị m abịa ka olule gị ama m deti na-agwụla m ike ikwetọ anna m ikwu ịma mgbe ụfọdụ ihe na-eme a na-amụta adị ihe ga-eme anyị agaghị amụta okwu ọkpụrụkpụ okwu m chọrọ ịtụpụrụ gị otu ọkpụrụkpụ okwu m chọrọ ịtụpụrụ gị wụ kedu mgbe ị treated malaria last? When last did you treat malaria? Fada malaria fada gị m echetali o rukwele ọnwa atọ ma ọnwa thereabouts ọnwa atọ ma ọnwa anọcha ịhụnanya ya na ọwa ebe a ka ihe niile amịga gị shi ihe awụ mgbakwasị ụkwụ ebe nrọ gị niile asị bikos ị na-arụ ọrụ ebe a na-atụkọrọ gị ji atụkọrọ gị gọfrị ịrọdụ nrụ ebe ị rụrụ arụ ya wee ebe iri gị erige mana ihe awụ ọrụ ịba ọ bụ na e wee ezigbo ọrụ ị ga-ebu ụzọ rụọ ọrụ ebe ị na-arụ na vineyard gị taa ahụhụ maka sasị onye taa ahụhụ ya rie okpukpe oku Chineke na-akpọ mmadụ awụdụ ọkpụkpọ oku ma kpụrụ bịa bara m ego no ị ga-ata ahụhụ n'ime Chukwu gị taa ahụhụ towards the end Chineke agọzie gị Chukwu adịghị eme ya pụta taa bịam gị kwuo mata taa bịam ya agọzie gị ya na-ebukọrọ gị ego offering tithe ego onyinye offering box ịrụ ọrụ ebe ị na-ebu offering box no ihe ga-eme ugbu a wụ enwere a very strong anti-malaria drugs m ga-recommend gị ha na-akpị ya Samata malaria drug ịṅụghala ya gị nyụọ mamịrị
gaa anyụsịa ihe niile nọ gị n'ahụ ga-enwere onwe gị dị na ọ na-ịṅụsị ọgwụ a nrọ ga continue kwa anyị marazie how to channel our prayers but for now try go to Samata malaria drugs go to any chemist around you or do you know what I will help you get it this evening ị ga-abịa charge na parish house na mgbede ka m wetara gị the malaria drug gị ṅụcha ha alị a ị ga-ahụ ihe dị iche ga-adị n'ime ndụ gị ọ ga-akakwa mma maka ndị ka ha rege na akụkụ shop anyị ha regecha ma amisi ka ọ bụ onye m ji na-ekwu ihe o aga m abịa ndị ọ ga-adị mma ọ ga-adị mma amaranụ ma manụ m nke white a fada ngwa o daalụ people can be very funny you're already white gbara ụkwala Father. Maggi hello team thank God Ahụrụ m Ezinne Anaste. okay Ọ sị ịpụcha ihe m kwubata ka ị bịaga na parish house ọ dịkwa mma ọ dị na mma